The prayer will come in Igbo language. Really? Oh wow. Abubakar, let's go there. Let's go there right now. Yes, please. I'd love to hear you speak. Go on. In Jesus' name. Amen. So Chineke I na begin better Chineke I know that no do I know mo shita tanimia Chineke mu honorable Abubakar Mohammed Chineke ne choma na kukum na kanni ne Mrs. Ngozi na kebe Chineke mbo hara ni yani na eme nuwa Chineke bura eje oniru Chineke bura eje oniru Chineke so gwa abega gozi ayi so gwa abia mare tata maichi Chineke gwa abia machari yani ne ga na go nuwa Chineke anyị na-ayọ ga-ayọ n'ime ọnọdụ anyị nọ mbọchị sala Chineke abịa m n'ọfịs ha ana eme m ihe ọma Chineke gozie ha Chineke mere ha ihe ọma Chineke gozikwa ha Chineke gozikwa director ha Chineke gozikwa gọvanọ anyị n'Enugu steeti Chineke gozikwa ndị niile nọcha n'ime ebe a na-ekiri m Chineke anyị na-ayọ gị biko n'ihe niile anyị na-eme gị n'ụwa Chineke gbaghara anyị sọọsọ gị abịa na-anụ n'ụbọchị anyị Chineke anyị na-ayọ gị anyị nọ ebe a Chineke na-ekpe ekpere Chineke gbaghara anyị Chineke mere anyị ka ihe ọma na-agbatara anyị oge ọbụla mmiri iru ma n'azụ Chineke mere anyị n'ihe ọma Chineke anyị na-ayọkwa gị ayọ sala niile anyị na-agbacha n'ụmụ nwanne anyị nọchọ n'ugwu Awụsa nọ across the world ma ndị nọcha na Saudi Arabia Chineke mere ha ka ihe ọma batara ha Chineke mee na ta ha ekpere mee ha ka bata n'ụlọ ọma Chineke mee ha ka bata n'ụlọ ọma. So I would like to use this medium to close. So we say amen to your prayer. Okay, go ahead.